Igbo bụ Igbo na-ege anyị ntị, ekene m unu. Asị m na tata bụ ahịa Eke. Anyị na-asị Eke tụrụ ugo, Oye tụrụ ugo, Afọ tụrụ ugo, Nkwọ tụrụ ugo, afịa n'ụbọchị anọ. Anyị sị na tata bụ Eke na ọ ya adịrị nwoke na mma na ọ ya adịrị nwaanyị na mma. Anyị sịkwa na tata bụ Eke na nwoke ọbụla ma nwaanyị ọbụla na biznes ọbụla ị na-eme na tata bụ Eke na ọ ya ebido gaba, na ife ọbụla ị na-eme bụ ife ọma na ọ ya ebido gaba. Anyị si na Eke emepela anyị ụzọ, na Eke ya ewetala anyị ọmụmụ, na Eke ya ewetala anyị ife ọma, na Eke ya ewetala anyị ngọzi, na ebe ọbụla anyị tinyere aka na ọ ya bụ ife ọma, na anyị tinye n'aka nri na ọ ya bụ ife ọma, na anyị tinye n'aka ekpe na ọ ya bụ ife ọma. Anyị sị na nwoke ọbụla na-achọ ife ọma bụ nwaanyị ma ọ nwoke ma nwaanyị na-achọ ife ọma na ife ọma ya elu ya aka. Na dis 2024 abanyere na ọ ya abụ ahọ ngọzi, na nwoke ọbụla sị na ya egbochi anyị ụzọ na ọ ya eji anazelu mmiri pụọrọ anyị n'ụzọ. A sịkwa egbe belu ugo belu nke si ibe ya ebe na ndị nzu na-egosi ya ebe ọ ya ebe. Eji m ọgazi n'aka na-ekpe ekpere na-aga ọfọ na-asị ka ọ gazie elu nwoke, ka ọ gazie elu nwaanyị, ka m kwere m ka ọ ya elu. Ekwuo m ya na Eke, ekwuo m ya na Oye, ekwuo m ya na Afọ, ekwuo m ya na Nkwọ, afịa n'ụbọchị anọ. Na-asị ka m ji ọgazi a na-ekwu ya na ife ọbụbụ ọgazi anụ ndị Igbo ji eme ife, a na-eri ya eri, ejikwa ya alụ ọrụ awele, ọrụ dị mkpa, ọrụ awele, ọrụ fevọ eji ya alụ ya. Anyị na-asị na ụta m ji ọgazi n'aka na-ekwu ya na-asị na ọ ya agaziri nwoke gazie elu nwaanyị ka ọ dị n'ọfọ ise. Na-ekwukwa emi ọzọ na-asị na ọ ya agaziri onye ọbụla ise, ya gbalụ unu mma.